ụmụnne m na ụmụnna m elọta ọnọrụ ụlọ nwekwerechi ọnwa nọ nwaanyị mba nnọ awụchasịala nụ m eye ụmụnne m ka m ghara na igbu oge ọnụ n'ihi na oge adịghị. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon na-ajụ m sọ gịnị kpatara ịhụnanya ji the wicked. So na anụkwa ya nne m go straight to the point, tara m ụkwa ja eze biko. Ya sị m na enwere nwa okorobịa ya na ya abụọ matara mgbe ya dị very much young, na ha matara mgbe ya dị 23 years old. Na ụmụnne ke nwoke na-amacha onye ya wụ, na ụmụnne ma ntị ya ma ọnkụlụzi ya ha niile macha onye ya wụ. Na ya na nwa okorobịa na-ebido yiwa ya agaghị university mana ya dị very brilliant. Ya mụọ ọrụ nne na nna ya mụọrọ ya, mụkwana ya mụta ya ọfụma, a na-akpọkwana ya ọrụ. Ọ ya ka ya na nwa okorobịa na menwere ihe ke nwa okorobịa gakwara na skuul, ọ wee graduate, ya ebido ọrụ nụ ntara o bidara m abụọ bido alaba na ihe ọ na-asụ n'ụlọ nga ya na-ebi n'ọsọsọ English ya na-asụkwanụ nga ya gbara mmụta. Mgbe ụfọdụ ọ na-akọrekt je ya na-emeje ịkọ ihe ọchị ya jụọ esi English a na-ata dị ata na ya olekwere na ya na-agbalịkwa ya sị na ọ na-agbalị mana ya chọrọ ka ọ na-asụ refined English, Queen's English for that matter. Ya sị na o kama ya ga-asụ taka ya asụwa n'Igbo. Ọ sị yes better na ọ weta ha shibiri na ihe niile ọ na-eme ya na-atọ ya to joke. Na kemgbe ya ji ya na this young man ji mewe ihe na ọsaba akwa ya mbụ na ọya nwa na-asa ya akwa ya, na ọya nwa na-ehichara ya ụlọ, na ụlọ ahụ ya ehicha ya weekend ọ ga-adịgide otu ahụ otu weekend ọzọ ya ga-abịa ehichakwa na ọ weta ha shibido. Mgbe ọ bịara bịa nweta ọrụ akwa ya bịa gbanwee, o bido kọwa ya ọkụkọ ya bịara ime ugboro abụọ n'aka ya, akụpụchara ya kụpụcha ya na ruo mgbe ọrụ ka ahụ nọ na achụtụrụ ya ihe bịa shiwere ya ike. Na ọya nwa sọpọtụ gidere, na ọya na-enye ya nri, na ọya na-eche njiri akwa, na ọya na-enye ya ego na everyday na ya na-enye ya 10,000 naira ka ọ hapụ iche echiche. Ya gwa ya sọ o werekwere ọ ga-hang out with friends na ọ gbanwuru were nga na-eme ka mmadụ ọnwụrụ everyday. Mgbe ụfọdụ bịazie na shop ya bịa nara ya, mgbe ụfọdụ ọkpọ ya sị ya na ese mdo bekwere ego keta na enyegide this guy 10,000 every day for like 25 days, nearly 1 month. Ọ nakwa aga ọ ji na-agba moto achọ ọrụ ebe ọzọ ebe o tijiri CV. Chukwu emebere ha kpọ ya na one bank ya bidokwa ọrụ ebe ahụ ka o bido ọrụ nọrọ ọrụ ntara for 4 months. O bido ekwe ya ihe, o bido ekwe ikpe ya agwa ọjọọ. Ọ sị ya that na ya amaghị otu esi agwa ya ka ya na ya bụ end ya this thing. N'ole ya n'obi ya nọhụ na ya, na ọ ya nwagburu onwe ya tọọ ya, na ọ ya nwajigo ịhụnanya in a suffocating way. Na love a na-amanwe ya amanwe na ọwụ force na obi ma ihe ọ na-efili na ihe eji na-agwa ya this thing because gịnị ya believe na ya deserve ịma the truth. Nwanyị mba na ọ sị this guy na-ekwu this thing, ụkwụ ya abụọ na-ajụ oyi, aka ya abụọ na-eshikolata, ọ na-arịa ka ndụ ya ọ chọrọ ịhapụ ya. Before mara koligi ya na ụlọ ọrụ na bank ebe ọ na-arụ, koligi ya achọrọ ya bịawazie na yard, ọ bịa oburu file one pretty lady na onye sọsọ English ka ha na-asụ. Ha nọrọ na-eme na ha kanta balance ga na ha chekige ha mege ha gaga through their files na ya nwa ga na-eshiziri na-ebushiri ha nabatacha the girl na-enweghị ihe bụ n'obi. Na ọ wụzi leta na oruzi otu ụbọchị ya dọwara ha n'isi ka ya ga zụta mmanya jụrụ oyi wetara ha. Mgbe ya nọ na-abịala because ya gara na ngwa ngwa lọtara ngwa ngwa, lekwezi ka ha abụọ guzo ọtọ gụgba onwe ha na-esusu onwe ha ọnụ. Ya sị chai na so na ọwụhụ ọrụ ka ha buru ulo n'ụlọ be ọrụ na enwere ihe ọzọ gaga on n'ime ha. Ike agwụ ya dịga ya agboja ya so na ugbu a na ya mara na ugbu a na ya mara na kwa ya mara na ya elegide still ọ naghị agụ ya gụrụ iburu akpa ya pụwa ya na-ele anya mmiri ju ya anya. Dịga elasị ya dị sorry buru faịlụ ya pụwa echi nke nwoke esochie ya wee sị ya bịa gbachie gate ha pụwa. Na nwanyị mba nọ ihe a continue na-eme na ike agwụla na ya mazi what to do. Na mbiko na onye nyatụrụ m phone number ka m kwuorie ụmụnne m okwekwele kwucha m sị nwaanyị o mere afọ ole. Ya sị m ya dị 34 years na ihe ewe ije ha bidoro mgbe ya dị very young, only 23 years old. Na ugbu a na ya dị 34 years. Na ugbu a na ya dị 34 years. Ngwa ya si ala anya ma gwa m ịhụnanya dị n'obi gị bido ugbu a chụgburiwe, bido ugbu a
ihe gịnị ya na-eme ọ dịzị ka ọ gị nwa ji relationship gịnị ya gị na-eme expect ka o were aka ka unu baiga na marriage, ọ ga-enye nsogbu. You never can tell. Ụzọ ọma chọọ imepe ọ wọtụ ọ na-adị, mana the most important question ị ga-ajụ onwe gị wụ ị dịla ready imechi ụzọ ahụ gbaga akpọ? Ị dịla ready imechi ụzọ ahụ? Ụfọdụ ndị mmadụ ma imechi ha ụzọ ọjọọ ị nọ na ya, ụzọ ọma agaghị emepe. Otu isi kọrọ m ihe a wụrụ otu o siri mee. Ị nwere substance, ị nwere relevance. Nyere ya aka ka ọ mata uru ịbara na ndụ ya. Ị ga-enyere ya aka ka ọ mata uru ịbara na ndụ ya. You must step away. Ị ga-enye ya break. Mee ka ọ ghọta that na you can actually live this your life without him in it. Ọ bụrụ na ị meghị ya, ọ ga-enye gị nsogbu ịhụ light at the tunnel. Ị dị 34, next year gị kọọ 35, egorokwala na-aga. Ị matara ọ wee graduate, ọ nọ n'ọrụ kembụ kpaa agwa ọjọọ mgbe batara, mgbe o kwesịrị ịga hụ ndị nwe ya kpaa agwa ọjọọ. Step ya down from ụlọ ọrụ. Ya ba lụghachita bịa wee ezigbo mmadụ gị bido kwụwa ya daily fee of 10,000 naira. Ọ ga na-eji agba moto agagharị na-achọ ọrụ. Rụzie n'ụlọ ọrụ ebe ọ nwetara ọrụ ọhụrụ, kporozie koligi elu elu, mmege ya n'anya ka ịhụ dị sure, ka ịhụ na obi ya anọghị ebe nọ. Ọgụ nwa bụ relationship m, ofu onye anaghị ebu relationship, ofu onye bụ ya ọ na-anya ahụ. Ihe o ji dịtụ iche na marriage mgbe ụfọdụ ya dịka ofu onye bụ marriage ụmụaka na-abịa dị involved. Your partner nwere ike ihe o nwere ihe ọ ga na-eme gị leghara anya gị lee ụmụ obiọma akpa ahụ. Ọ dị iche na relationship a na-ele anya na ọ ga-progress into marriage. Ọ bịa dị this heavy, marriage ga worse ma ọ bụ na o ji shike adragara ya rute na that stage. In this case, ị ga-enye ya break. Ọ wee painful thing to do. Ọ ga-enye gị nsogbu, ọ ga-ara gị ahụ, ọ ga-afụ ọfụ, ọ ga-adị nka ihe ọ pụrụ n'ime. But pull yourself together. Ya na-ekwekwe your future. Ihe ga-adị nke na-agaghị adị. Don't stress it. Ịgbalịala. Ọ chọrọ ịlụ graduate ibe ya. N'obi ọ na-ahụta na ịga high school. Mana ihe ọ na-amaghị ewu ngozi nyere ya. Until you step aside, ọ gaghị aghọta uru ịba. He may come back, mana ọwụ ya bịakwala late. Nyere onwe aka. Ya sị nwa mba nọ. Na ihe m kwukwuru bụ Ada na-ekwukwela, Ada na-esi ya bịawa Lagos. Bịa ebe ahụ bịa bido business ya mewe. Na ya bịa Lagos na opportunities nọ. Na ya bịa. Ụmụnne m nwa na nwata nwaanyị ekwucha na ihe anụ ntara. Only 2 weeks o jiri buo ngwongwo gakwuru Ada nne na Lagos. Ọ ya ka o kpọrọ m nwanne nya ahụ na-asị m nwa mba nọ mza. Ya sị na love I find ya le. Na ya dịga difficult. Mana Ada na-esi ya lose no up na ụmụ nwoke niile awụghị otu. Na onye nke a dịkwa mma. Na onye nke a dị serious ọ chọrọ ịlụ ya. Mana ihe ya dịga ugbo na enyi ya nwoke na-akpọwa ha na-akpọ na ọwụ na ya lụghachita na the next news ọzọ ya ga-ahụ na ya nwụọna. Na ya lụghachita na ya ghọtaghị ihe mere na ya dị very very sorry. Ya jụọ ese na onweghị any problem. Yes. Na n'ụlọ ọrụ ya na enwe nwere obere problem. Na ya lụghachita na ya chọrọ imewezi business ya chọzighị ịchọ ọrụ nwa. Na ya lọta n'obere ego na ya nakịrị ya chọrọ iji ego akọ aka n'ụzọ ga hụ ndị nwe. Ya gwa ya na ọ dịla late. Na nwoke ọzọ abatala na ndụ ya. Na ya chọrọ onye ọzọ. Na ihe anụzi ugbo ụmụnne Ada na ụmụnne niile ndị niile amacha ndị niile ya na-ebesara akwa ha si enwe ndidi na ọ ga-adị mma. Na ha nụzi ikpozi ya na enwekwa ihe mere nwanne ha na ọ makwara iji ya na ya bụ etele. Na ọ ma na first love a na-anwụ anwụ na nwanne nwoke hụrụ ha n'anya this and that and that and this. Okwu ekwucha m sị nne ya sị ịma gị na onye ka nọ na years. Onye ka ugbu a gị na ya nọ na ha mmadụ na-abụ ele ka obi ṅụ nabatara. The choice is yours. Ebe gị na onye ka emenwe ihe ịhụtala ịdị mma ya ọ dị serious ịbịa hụ ndị nwe ọ nụrụ ihe onye nke anọ ịmatala onye nke mgbe o ji ego ịhụ na ya mgbe na o ji ego ịma ụmụnne ha niile ma for how long ị na-anụrụ na or how much happiness ka ị nwere n'aka ya compared to onye kele ugbo ene. The choice still remains yours. Ya sị m na ọ bụ onye ka ọhụrụ na obi ya nabatara onye ka ọhụrụ na with different person. No ya amahụ na enwere nwoke dị this good na nwoke nwere ike ịpa ya na ụdị ame ya dị happy n'ọ bụ ebe obi ya nọ. Mana ote ndị ka esi akpọga ya enye ochi ya arịawakwala na ọ nọ n'ụlọ o mechaa na ga vidiyo nwee n'ụlọ ọgwụ ebe ọ ga drip send ya re m sị ihe ị ga-eme wee ga-block ya ụzọ anọghị ebe ahụ. That young man wo door close short ya ị ga-block ya because ọwụ mgbe niile achọkwana ya n'ụlọ ọrụ onwe problem
ya chọọ iji nwewere ada gaa ihu, move on. It doesn't really matter. Gị na mmadụ nwere ike nọ years ma edere gị n'onyaahụ edere gị n'onyaahụ. That young man ụzọ emechi don't go ijikwala ka ga-emepe ụzọ ahụ, ọ ga-enye anyị nsogbu. Ịlọghachita now ọ balance ya well. Akwa ibere na kemgbe be na ka bụ ị ga-ebekwe na ka atọ. Ụmụnne m, yes, okay. Na ya ga-block igbu a na ada na-ewerele phone eji aka block ya eme ya block. M sị that means obi nwụ na ebe ahụ. Ya sị mba na obi ya anaghị ebe ahụ, kama ya chọrọ ka o mee understand that na ya move ole ọ na o move well. M sị chọrọ na igboro ndị nwe ngagharịọ ya ka o move on. Ọ bụrụ na obi nwụ na ebe, don't deceive yourself, go back. Ime nwere ndị na-like ahụhụ ụwa, enwe ndị na-like ka n'isi ha ọnụ n'ala. Ọ bụrụ na ọ wote chi nshiri ke ngọ ịnabatara ụdị ka agwọ na-akpasị ngọ masịrị ngọ, obi nwụ na ebe a ghọrịkwala onye ka ọhụrụ ka kwurukwe ya otu okpega ugbu a na ka ị hapụ ị na ebe ex na awọ ihe ga-arịa tomorrow in your marriage. Know what you want. You may be the problem of yourself. Mara ihe ị chọrọ. Ya sị m nwe mba nọ over her dead body na ya ga-alụ di nwee mind gakwuru nwoke ọzọ na isi ya ga-eme Chineke na dọsha iri afọ na that day ka ya ga-anwụ. Na ya nwere obi mmadụ, nsọ obi mmadụ a ka o jiri alaga n'iyi na were ọbụ ekwere ekpe n'ihu. Move on. Ụmụnne m, ya si ya block ole Chukwu emekwele na ebere na obi ya na ebe ka ọhụrụ. Ụmụnne m, ọ wee ebe agbabewere okwu ihe n'ugbo mere this lady dị na ex ya. Ụfọdụ ụmụ nwoke nọ n'elu ya na ụfọdụ ụmụ nwaanyị nọ n'elu ya. Mgbe ụfọdụ Chineke nna ga-agọzi nwa gị kweta na onye gị na-emege ihe nwere obi mmadụ, gị kweta na onye gị na-emege ihe hụrụ n'anya. Mmụọ na-agwazi na onye ahụ enweghị ike ibi ndụ ya without you. Mmụọ na-agwazi sị like onye ahụ can she even live without me? Can he even move on? It's not even possible. Gị filie na otu ọ ga-adịgide. Otu ụbọchị ị ga-awa ụzọ eguchiri n'ime ndụ onye ahụ. Gị hụ mmadụ n'anya akpakọlili ukwu n'elu mgbe ị chọpụtara na onye ahụ hụrụ n'anya kara ka gị onwe gị hụrụ ya. Gị nọgidezie n'elu ịhụnanya gị na-emetara nwa mma, gị na-agbakọ nkọsọ, gị filie ka ebe onye ka anwụgara ṅụ ka ị denwezie ya chọwazie ma enwere better person ị ga-enweta. N'ihi na gịnị? Love o nwere for you ọ dị secured. Onye nke a cannot live without you. Ka ị denwegodi ya gị na-efegharịkwa na street, you keep searching. Mgbe ị ga-emecha realize ya na onye ke gị na-enu ime kege ya obi and ụzọ anụghị ebe ị na-aga, ụzọ ke na emechine. Kpachapụ anya. Ịhụnanya dị n'aka mmadụ abụọ. Ọ dịrị nwoke, ọ dịrị nwaanyị. Di nwoke gị na-eme ihe hụ n'anya, hụ ya n'anya. Emere gị bịa gbakuli ukwu elu gị file n'okwu nga na-ekwu okwukwu. Chọ ka abịa lewe anya n'ihu, chọ ka abịa pawa nga apawa. Ma n'ime obi gị chọrọ onye ahụ. Be very very careful. Ịhụnanya wee hụ m n'anya, m hụrụ n'anya, enweghị onye ọ dịrị ịhụ the other person n'anya. Marakwa amara na ịhụnanya na anwụ anwụ. Ị nọ na marriage, ị nọ na relationship. Know exactly what you are doing with that person. Gị na-eme ihe. Ọ nga ọha nọ n'ọnụ. Udo dịrị ọnụ.